Nke onye ri ya rie. Ee, ka anyị si kwu n'izuzu nke gara, anyị abịala. Ife anyị kwuru na anyị ka mụọ ọmụmụ akara ọgụgụ ọnụ Igbo, ya bụ alphabet. Alphabet ka akpọ n'oyibo, ọmụmụ akara ọgụgụ ọnụ Igbo. Onye na-eji ya n'akwụkwọ, ji pencil wee chalk wee slate ka anyị wee detọkọ aka ọbụzọ ya anyị bụzi elu ha ebe ọ bụ na anyị mụsị ya. Ee, jenu ka anyị banyezi ime kịta. Ya bụ nke ni learning alphabet, ọmụmụ akara ọgụgụ ọnụ Igbo, ya ka anyị dị ime taa. Ee, nke izizi anyị ka eme bụ na anyị ka agọsị ọnụ ọgụgụ nke oyibo, English alphabet. Onye na anyị ncha ma ọfụ na ọfụ amagbu anyị oge shine, mana ka anyị wee mee ka ife si n'usoro bịa ya agwa ya bụ A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. Ya bụ normal ABCD anyị ma wakwụsị anyị ka anyị ree nta. Anyị sị ka anyị tie nke ni ka ọ bụzọ kwa anyị fifere iche n'ime nke ni na nke ọnụ Igbo anyị agwụ. Nke ọnụ Igbo bụ A B C D E F G B R G H I E J K P Q L M N Ṅ Nw Ny O Ọ P R S Sh T U Ụ V W Y Z. Ya bụ ọnụ nke Igbo anyị. Mana akara nke Igbo anyị ya kasị nke oyibo. Nke oyibo dị 26, nke nere 35, so 36 ya ka maka ndị okwu njibama njibama re ime ndị oyibo enwene na nkewa. Ee, nke ọzọ bụ common alphabet, ya bụ alphabet, ya bụ akara ndị ime nke ndị oyibo barịsịkwa nke ọnụ anyị wa bụ ofu ife. Ofu n'ime bụ A B D E F G H I J K L M N O P R S T U V W Y Z. Ndị na-ebu ndị nwa nwebama n'ime nke anyị na nke ndị oyibo, mana nwesikwa nke riri nke ndị oyibo adị na nke anyị, nwe nkeri nke anyị adị na nke ndị oyibo, dịka ka anyị si afụ awa kịta. Nke ne bụ nke bụ na nke ndị oyibo sisọ ka ọrị ọrị n'ime akara nke ọnụ Igbo. Q adị n'ime akara ọnụ Igbo, X adị n'ime akara ọnụ Igbo, C adị n'ime akara ọnụ Igbo. Nke bụzikwa na nke ọnụ Igbo isọ ka ọrị mana ọrị na nke oyibo bụ Ch CH E B R Gw I Kp Kw N Nw Ny Ọ Sh Ụ. Ndị bụ ndị ọ bụ na nke Igbo sisọ ka ọrịa ọrịa na-eme nke ndị oyibo. Taa bụ ife ndị oyibo akpọ vowel. Vowel ndị oyibo bụ A E I O U. Ya ka ndị oyibo nwe na vowel nke ee ndị Igbo nwe vowel nke ndị Igbo ka nke ndị oyibo. Ee, ife enwe bụ A E E I E O Ọ U Ụ. Ya bụ vowel dị nke ndị Igbo ejiri iche n'ime nke ndị oyibo. Say we are not going into the analysis of languages, as it is not the main concern of this channel. Our concern is to enable us read and write our language. Our goal is to enable us read and write our language. Dịka ka anyị si ekwu echi ụtụtụ, ka anyị gaa zizukwa ofu ekpe ọzọ. Ka o wee tado enyi na isi nke si onwe ndị ọrụ ka abasi isi ọfụma. Asị ọmụmụ akara ọgụgụ Igbo ya ka anyị nọ ime nke taa, ka anyị si kwuo na mbụ. Mana tupu anyị ebido, anyị gụọ na anyị gụ nke oyibo nwa akara ọgụgụ nke oyibo, ya bụ A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. Ya ka anyị ji zụọ anyị si anyị bịa na nke oyibo, mana ụfọdụ n'ime anyị amụ na nke Igbo, mana ụfọdụ n'ime anyị amụ na nne nke Igbo. Nke Igbo ka anyị gụọ ka a si agwa na Igbo: A B Ch D E F G Gb Gh Gw H I E J K Kp Qw L M N Ṅ Nw Ny O Ọ P R S Sh T U Ụ V W Y Z. Ya bụ ka a si agwa na ọnụ Igbo. Nke ọzọ bụ na onwe ife anyị ma na ọrie mụọ nke ndị oyibo ri nke ndị Igbo, ya bụ common alphabet. We have A B D E F G H I J K L M N O P R S T U V W Y Z. Nke ne bụ ife rịba ama nke ndị oyibo na nke ndị Igbo. Mana nke ne bụ na ọnụ oyibo sịsọ ka ọ nwere ọrịa na ọnụ Igbo, ya bụ Q, X na C. Ife bụ iche bụ nke efe nke na-eri nke ndị Igbo sịsọ, mana ọrịa na nke ndị oyibo, ya na chi E Gb Gh Gw E Kp Kw Ṅ Nw Ny Ọ Sh U. Nke na bụ ife nke ndị Igbo sọ ka ọ dị na-eme nke ndị n'ime oyibo. A E I O U bụ English vowels, mana ọnụ Igbo ife ri anya bụ A E E I E O Ọ U Ụ, ya bụ vowels ri ọnụ Igbo. Ka anyị si kwu mbụ, achọ na ijebe ụzọ ngọrịma dị iche iche esi amụ asụsụ, maka ọ bụ na ya ka anyị bịa be ịgọrịma imemesi nne ọma kwezi anyị ọha. Ọ bụ na asụsụ ka anyị si analyze asụsụ ka anyị bịa. Ife abịa be bụ ka anyị mara ede ma anyị agwụ ọnụ anyị dị ọ kwesịrị. Like I always say, we do it in English version, but it's almost done in English version as we have it today. We are learning the alphabet in Igbo language. We have seen the usual alphabet in English, A, B, C to Z. We have seen the alphabet in Igbo language, which is about 36, which is more than what we have in English alphabet. But we have also seen the languages that the letters that are common to Igbo language and common to English language. We have also seen those things that are in English and are not in Igbo. We also saw the ones that are in Igbo and are not in English. We also saw what is not in English, is but in Igbo, but also used in English. We have also seen the vowels we have in English. We have also seen the vowels in Igbo language. That is where we are going to stop today. I beg of you, after we have done this, try to practice it or try to practice it or write it and try to read it. Please watch this program, subscribe to it so that subsequent editions will come to you. By next edition, we will start with word formation. Ịkpụ okwu na ọnụ Igbo, ya ka anyị ga eme word formation, ịkpụ okwu n'ọnụ Igbo, ya bụ ife dịka abụ nke sen. So subscribe ahụ, bite aka na be ododole ibite aka afọ ihe ka abụ onye izizi oge ka emetụrụ aka sị na okoba apụ akwa ọzọ ka anyị ma nke o ji pụ ha. Ee, daalụnụ. Chineke Chukwu gọzie unu.